EgwuEke festival starts from Eke Ọjọ Arena. This is where all the masquerades will converge. From there now, we proceed to the Idemmili local government. So if you look around here, you will see vibrant youth, very energized youth, flogging themselves to show the prowess. We are dancing here today is the EgwuEke festival, the Python dance. Nna anyị kwụ ndewo. Biko kọwala anyị ife anyị na-eme n'ụbọchị nke taata. Ife anyị na-eme bụ ife ndị nna nna anyị fa mbe. Ya na-akpọ ya bụ EgwuEke. EgwuEke enweghị ife omiri na-abụọ. Ndị be anyị ọrụ kasịa ụmụ nwaanyị fa akọba ife akọchasịa eme EgwuEke anyị wee nwee ọnwụ na Chineke mere alụ ọrụ dati ya n'ụlọ ya. EgwuEke na awamji onwe ka ha na-abọsi wee yitebe. Ufeji ọkụ ụlọ awamji bụ agụgụ ndị ụmụ nwoke ka ọ bụ. Ụmụ nwoke lụọ ọkwa rụrụ alụsị adịka etu ngwa na EgwuEke abụ alụ ọrụsị ụmụ nwaanyị na-agụ ụmụ nwaanyị fe nwee aṅụrị na fa akọsị ede maka ịma na ufeji ọkụ a na-eme eme bụ ede bụ ufeji ọkụ ji bụ ufeji ọkụ dee na ede bụ ụmụ nwaanyị nwe ji bụ ụmụ nwoke nwe. So ụmụ nwoke ka akọsị ya nke balụ ọrụ kasịa eme ufeji ọkụ wee si Chineke ya daa n'otu ifebaji ọrụ ọdachi ya n'udo. Ihe anyị na-atụgasị anyị mfụ n'ụbọchị nke taata. Ife ọzọ abụọ imefe anyị fụ na taa Chineke ka ụwa na igwe nwepe point. Ife ị ga-afụ bụ ị ga-afụga ndị dị iche iche ndị ezigbo ife na-adị mma. Nya ebe onye ọbụla na-enwe ọṅụ ọ bụrụ gịnị a na-ese okwu as far as today the concern ị ga-ekpofu ya gịnị ya dozi taa because ọ na ọ dị ka ọdịgwe ndị be anyị originally mgbe mbụ ebe ya gị na mmadụ na-ese okwu ịbịa taata isi nna biko nwa nne ife ime ka anyị kpofuo ya ebe anyị enweta nwere ife ọzọ ya na-abụrụ ife ọṅụ ị ga-enweta anyị ya mere okwu ma mmụọ na-emega nnene wee na-enye iwere nke tukwunye jikwere nke ziza nye siza anya anyị fụ na-eri ife nke ya anya rie onwe aṅụrị ọnụ rie onwe aṅụrị ma ọnụ rie anya iri ọ da-adaba maka na iwerisi anyị ga-enye anya nke ya onye ka anyị bịara taa na anyị ga-akwaga je na lokal gọọmenti ga-enye anya nke ya. Nna anyị kwu biko ka ọ nwekwu ihe ọzọ nchọrọ ịjụta ejego na Eke Ọjọ jee ebe afọ igwe jecha ebe a mechaa perform all the rituals na then ụfọdụ ndị na-asị na anyị aga na lokal gọọmenti anyị agara so achọrọ m ka ị kọwala anyị nghọtaghị onwero ihe mee na-ebu na even this federal government of Nigeria anyị nọ n'ime ya ọ bụrụ mmadụ nche akwetara na Buhari ọkwa ịma mana Buhari bụ gịnị president eze o nwere constitution Nigeria wee na-achị Nigeria ife constitution kwuo na-eme ya isi na ọ bụrụ ya ikwu aga ọ daọta nke nga ijebe nga maka na enwere constitution bụ iwu na-achị gịnị na-achị ihe a na-eme taa bụ ebu eme because na ebia na family enwere ụmụ nwoke enwere mmadụ 10 mmadụ 10 abịa ekwu ife fa ncha agbasa ozugbo enwere ike ọnwụ mmadụ 8 gbasoro n'otu oge mgbede ọnụ agbata agba nwebekwa aṅụrị kibefa so na Eke Ọjọ eje bụ the right na-ejekodo emesi ibe na-edika etu esi eme tinye mmụọ na-akpọ mmụọ nke otu mmụọ na-apịa ịta den wekwuo na nke mgbede a maka na olu ya abịa Igbo ya abịa Eke Ọjọ ọ dịrọ ọ bụrụ isokwu ijego ebe a n'ebe a na onye elota moto na ndị mmadụ ebe a na-elu ebe a moto nweke ifigbu ndị mmadụ enwere ọrụ wee zọgwo ndị mmadụ uchi na igwe anyị bụ onye mgbe ife ọ chọrọ ife dị etu a ka o mee maka o mee nọọ anyị asị Ojoto na-eti mmụọ na Ojoto si wee zọgbuo mmadụ duto na ife dị etu ọtago igwe amụ ifene ewee kwuo na emebe nkụtọ mechasịa mgbe ọ ya adịtụ les oge ugbede etu onye kwụzikwa ya lokal gọọmenti maka Chukwu mee
anyị nwe na local gọọmenti ọ n'otu otu ka ọ dị were enye Idemmili South ịghọtagova wele anyị nwere right mgbe ọbụla anyị chọrọ ime ọjọọ sọ asị na ife anyị chọrọ ime anyị hara ọlọwaị bikos na onwere adị ebu local gọọmenti n'isi ya nọ the field adịbebe elekeshọn onye ọbụla nwe aṅụrị wee naba so nọ ya na-eme daalụ na anyị kwu nwanne anyị kwu kọwara anyị onye bụ mụnwa bụ chi bie nsi ọnwa aka ekpuchi ọnwa eze udo asatọ the traditional prime minister Ojoto. Daalụ. Thank you very much, sir. God bless you, sir. All right. Meet my friend, Paul Nweje. Let's go there. Ọkwa meleme? Ọ meleme te net for. Ka anyị jee ebe a jee. Ọ nje ya bụ onwe ti. Jee hazie ife. Chikanati ya. Na omenala Igbo amaka. We are now at the Idemmili local government headquarters Ojoto for the EgwuEke festival. This is the arrival of Eke Ọjọ. Igwe Gerald Mbamalụ. Eze Oranyelụ I of Ojoto Kingdom. This is Eze Ojoto, the biggest masquerade in Ojoto. Once Eze Ojoto enter the arena and dance, other masquerades can come out and dance. So Eze Ojoto, the big masquerade of Ojoto, has performed his dance. Now he's sitting down with the wife. From now on, other masquerades can enter the arena. Look at the show. Everywhere is filled up. At the Idemmili local government headquarters Ojoto. This is Eke Ọjọ for you. Egwu boys.
EgwuEke festival. This is the commemoration of the women who cultivated and harvested the new yam. Remember, we celebrated the new yam festival about 2 weeks ago, and today we are celebrating the EgwuEke festival. And also, we are remembering the Ojoto heroes who fought the war in the past, and the women welcomed them. So this is an interesting traditional festival of Ojoto. I've never been to this festival before. This is my first time, and it's so fantastic. It's so amazing. You can see a lot of masquerade. Take a look here. Gbooza man. Guys, you know now. Mmanwu is masquerade. So Mmanwu Akalia is there are so many masquerade. You people should go and learn Igbo. Not every time I will be blowing grammar for you. Ogenedo. EgwuEke can be Eke Ọjọ. Gịnị ka anyị different this year? The fun fair of EgwuEke ka anyị kaje ebe nwe space. Ka ndị mmadụ ụmụazị relax here in a good atmosphere. Enjoy EgwuEke. Gerald Ojoto, Eze Oranyelụ I, na local government. Thank you.